ka m si na-ekwu oge ọbụla m si na-agwa ụmụ nwaanyị ndị ka ebi na Waltham Forest. E nwere political parties, ọwụ naanị politics, but ihe na-ekwu onye chọrọ iso line a nso ile anya ndị nke ịma manifesto ha ma ihe ha na-eme doro gị anya jụrụ ihe ọbụla ha mere ị ga-erite uru na ya. A na-enwe fon nọmba gị join ha. N'obodo anyị ka a na-asị mmadụ ga-arụgbu onwe bifo o nweta uru. Obodo a ha na-enye mmadụ ihe a na-akpọ equal opportunity. Ka ike ha gị ha sị gị mee ihe iri gị sọwa ise ka ị ga-emeli, a ga-enye gị mmadụ onye ga-enyere gị aka mepụkwu ise ka ị fọrọ afọ. A ga-enyere gị aka, a ga-akụziri gị. Iwuletenụ ị ga-akwụwa aka gị ọtọ na ihe ọbụla ị na-eme. Ị ga-etinye aka na ihe gbasara ihe ụlọ akụ ma ọ bụ gị bịa gị nwee ọtụtụrụ aha ụmụ ruru ihe ndị ahụ. Ahụla m ụmụ nwaanyị ndị ka nyere aka ha pụta enyopụta ihe merenụ afọ 5 na afọ 10 gara aga. Pụta anyị nwee ike kwụrụ n'ụzọ eziokwu, enweghị onye ahụ na-agaghị eru. Ọnọdụ ya m nọ na n'ọnwa 8 na-abịa abịa, aga m awụ Mayor Waltham Forest. Na ihe awụ mgbe izuzu London Borough of Waltham Forest na-enwe nwaanyị onye ojii, especially onye ojii isi Afrịka na-awụ ya nọ. And n'afọ 2006 bụ mgbe izuzu Waltham Forest na-elect nwaanyị onye ojii as a councillor. And ka m si ekwu, ọ gaghị ebi ebe ahụ. Mbụchakwa mayor, ana m n'anya aha obodo anyị etele ya unyi. Onye m ji ekwusa aga m showcase ya. And program agwụ a ga-ede ha nwee ike unu chọ details m for more ka anyị nwee ike kwuo in details. Unu nwee ike jụọ Maazị Benson makwa Maazị Nnanyerugo, because ka ha siri kwuo agbakọ nyụọ mamịrị ya bụ ụfụfụ. Anyị na-edere ndị be anyị pụta n'ọchịchị, because ndị mba ọzọ ọtụtụ ha apụtago. Onye na-eme na ị na-ene anya ebe niile wọọdụ m na Leighton. Enwe onye jụrụ m ofu ụbọchị, Reverend Sister onye be anyị jụga m ele ihe mere ji nwee 11 mosque. Ma agwa ya si bịa na the council anyị nwere 60 councillors, and out of that almost 20 n'ime ha bụ ndị Asian na ndị Muslim. So ekwuwe sị a chọrọ ime ihe ebe a ọ vote ịtụli aka gụọ vote na work democracy ọ na-arụ ọrụ ebe a. Ha nwa atụnye vote silekwa ihe ha chọrọ ha nweta ya. So ndị be anyị oge erukwala anya nọ n'obodo a oge tere aka oge erukwala n'oge a ga-apụta. Ọ ihe mere n'afọ gara aga na Septemba m nyere aka chịkọ ndị Nigeria niile bi na Waltham Forest. I launched that organization. Now I was a London Borough of Waltham Forest Nigerian community. Had recognized. Next thing actually be aga House of Parliament. And next election I natural in with the Nigerian MP. And Nike and Ketchuku oga wonye bahay. Nike and Ketchuku o pick a wine, but I need the room wine and the buying pota. They were Okugi Daloda, Ndumodogi Daloda. Otu isi wee na-achịkọ ndị Nigeria ama m na-esikwa otu a wee na-achịkọkwa ma ndị be anyị na-etinyekwa n'ime ya maka na obodo da Nigeria mana achọzia ndị be anyị ada afụzife anya amadụ befe agba eje dịka otu nwanne anyị nwaanyị si wee pụta wee na-asị gịnị onye ọbụla pụtaba si ndị be anyị pụtaba maka gịnị maka na ife a na-agụ agụ na-enye aka n'obodo anọ na atụrịrị aka elu agụọ ya ya bụ ife na-enye aka. Nwanne anyị ekenekwa m gị ọzọ wee na-asị onye na-emele gị ife mekwala ya ife ọfụma sikwa otu a mekwala ndị Igbo ndị ọzọ maka na ka na-esili anya ndị obodo ndị ọzọ ka anyị na-afụ n'ebe anyị nọ na-abịa na akpọrọ a na-asị onye nke a meyo onye nke a bụ osije meyo ya bụ ife dị egwu mana anyị bịa fụzie na ife dị iche adịbago na ala Igbo anyị ya bụ gịnị na mba anyị maka na nke a bụ na ebe a sị na ebe onye biziri ndị Igbo na-asị na gịnị charity begins at home ndị be anyị kwana ya nọ a sị na ebe onye bi ka ọ na-awachi nya maka anyị nwa na onwe anyị bikwa ebe anụ nwa anyị wee na-asị anyị ga-ebu ụzọ bido ebe anụ ịwachibe ebe a tupu anyị wee mee gịnị buru ya wee luo n'ụlọ wee na-asị biko nọ ndị be anyị
kunienu oge elugo oge anyị ga-eji wee mee gịnị kuniche wee mee ife nwanne anyị nwaanyị a melụ wee kunie nwekwara ike nwekwala ụzọ ọzọ esikwa emekwa ya maka na gịnị Igbo kwesịrị ịnwe ihe a bụ ụlọ Igbo n'obodo a Igbo kwesịrị ịnwe gịnị ife a na ebe a na-eli eri na-eme ụmụ ihe ndị ọzọ gasị dịsị mma ya bụ gịnị ebe a na-eme pati na ụmụ ihe ndị ọzọ gasị Igbo kwesịrị ịnwe nkefa n'obodo anụwa anyị ga na-enye ndị ọzọ fa na-akwụ anyị ụgwọ anyị na-etinye n'akpa ya bụ ife dị egwu mgbe na-asị nwanne anyị ekenekwa gị ọzọ Maazị Azụka. Nwanne m nwaanyị ihe ikpeazụ m ga-ajụ gị ma tutu m ajụọ ka m kenekwa gị ọfụma maka na ife i kwuru tata bara m n'obi ọ bara m n'obi rinne ọ nyere m obi aṅụrị mgbe na-asị gị jide ka iji Chineke nna gbaa gị ume ife ọzọ m chọziri ịjụ gị tutu anyị ekpokọ bụ ife gbasara asụsụ Igbo ọ bụ eziokwu na ụmụazị niile ndị be anyị bụ ndị tolu n'ebe a enwerozi nke na-asụ Igbo anyị wee na-ene asụsụ anyị bụ n'efu o nwere ife ị nwere ike ịtụnye n'okwu a daalụ ihe gbasara asụsụ Igbo ahụ ịjụrụ ile anya asụsụ Igbo niile m na-asụ enwere ebe m na-etinye gasị oyibo ihe kpatakwara n'ihe ahụ obodo a oge m bịara ndị be anyị erighị nne ebe a ọkịta ndị be anyị eriela nne ana ụmụaka niile amụ in the early 90s and late 90s ha nweghị opportunity ahụ ị na-eme etikọ forum ebe enwe ike na-asụ Igbo ọkịta like organization ahụ m bidoro na Waltham Forest enwere one of the branch of it bụ ndị ga na-akụziri ụmụaka asụsụ Igbo and project ahụ ọ na-arụ ọrụ ụmụaka ndị na-asụwu Igbo before na-agazi skuul ahụ tinyekwa m onwe m because emechara m ma A-level ma university ebe a so ihe mere Igbo m ji dị nwee K-leg obiọm akpagaghị m because achọghị m ichefu asụsụ Igbo mụnwa na-esokwa na-aga ụlọ akwụkwọ ahụ ebe a na-akụzi Igbo gọọmenti anyị na-enweta funding ejiji ike na-afọndụkwa ndị na-akụziri anyị ebe ahụ otu ihe ahụ si dị possible wo ndị be anyị ahụ tikọrọ aka dee akwụkwọ silekwa ihe anyị chọrọ ihe ahụ just example m nyere ya nwụ na ndị Igbo ma ndị be anyị nwee ike na-apụta ụdị ihe ahụ enwe ike rolo ya out across the boroughs niile na London maka ile anya ụmụaka na-eje skuul ọwụ sọsọ ụmụaka nọ n'obodo a even na Naịjirịa m lara na Lagos enwe ụmụaka ndị be anyị amụrụ na Lagos na-enwe ike ịsụ Igbo eziokwu anaghị asụ Igbo anaghị asụ Yoruba so oyibo ahụ ka ha na-asụ so ụdị ihe ahụ ọ maka society otu o si dị ugbu a ụmụaka bi n'obodo a ha jee ụlọ akwụkwọ oyibo ka ha na-asụ ndị enyi ha dum oyibo ka ha na-asụ ha lọtakwa n'ụlọ maka otu obodo a siri dị nne na-aga ọrụ nna na-aga ọrụ a na-enwekawa ohere ha na ụmụaka ịnọ a na-asụ Igbo onye na-eme asụsụ Igbo ụmụaka mụrụ n'obodo a na-eji afịa ha arụ ịsụ asụsụ Igbo but ụlọ akwụkwọ ndị a na-emepe ndị ụfọdụ ụmụaka na-aga ebe 3 mgbe 3 ma 4 na week a na-enwe nke na-akwụ ụgwọ maka ihe funding ahụ anọ for ọkwa ihe m ji ekwu ana m alaghachikwa back to ihe m kwuru before ndị be anyị pụta because ịpụta ịgwa ndị na-achị achị na ka anyị nwa sị lekwa ihe unu chọrọ anyị lee anya mmadụ ole chọrọ ihe ahụ mmadụ ole ọ ga-abara uru eme ya award so biko otu nwanne m nwoke siri kwuo anyị achọ ka asụsụ Igbo fulaha anyị achọ ka omenala Igbo fulaha anyị achọ ka heritage anyị fulaha anyị so unu ga-apụta jisikwe n'ike because anyị chọrọ hold on to it unu ga-apụta jisikwe n'ike na-ekwu ebe ibu unu na-ekwu so that ka anyị nwee ike na-enweta ego from ndị na-achị achị na-asọpọtụ imuru ihe ndị a daalụ Igbo Media